Urugono. Ade bulukwa mmadụ n'ọmụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gwa nke ọkịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye ga-adị. Front and back you. Ndị ochie ga-adị. Front and back. Fada sikara aka obodo ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke fa ka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka bịakwa. Mmanụ Ugochi tubelu ekpere ekpe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala ọma chaja. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Afa ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi na-arụkwa ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ signs of a called one. Signs of a called one. Ejiri mara onye a kpọrọ ọrụ. Ihe ọ ga-abụ ọ bụrụ na ọ na-eme n'ebe ị nọ. Mmanụ na-akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche. Gee ntị ma gee ntị nke ọma, ị ga-amụta something that will change your life for good. Mana before anyị gawa n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ga-abịa n'isi njedebe. Echi niile bụ Septemba. Ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba ka aja bụ aja na-abịa n'isi njedebe. Ụbọchị Mọnde ka anyị ga-achụzi aja ihe mme na aja saraka. Anyị ga-achụ n'isi ndị niile sonyere na ya bụ aja. Ebe niile nọ under the sun, ị ga-esolite elele ite uru dị na ya bụ aja a ga-achụ n'isi mmadụ dum ndị niile sonyere na ya bụ aja. Echefukwana na ndị niile sonyere ya bụ aja ga-enweta ihe onyonyo na mgbede Mọnde
etu esi wee chịkọta ya bụ aja nke ọnwa Septemba. Ọ bụrụkwa ndị chọrọ isonye na nke ọnwa Ọktoba, ndị mmadụ ebukube gị, ị marụ na ị ga-akaba ahụ bukuo nke gbasara Ọktoba ebukube gị. Anyị ga-ebidokwa ụbọchị Mọnde ịchụ aja n'isi ndị niile sonyere anyị na aja nke ọnwa Ọktoba. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ihe ị ga-eme bụ ịchatịa m na WhatsApp, ị forward ya 3 prayer request, then you make a donation token to the account number. Yes, you make a donation token to the account number. Chat them na WhatsApp. Can go other details I need from you in order to book you. WhatsApp number you get or WhatsApp number call you 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ọ nọmba ka ị ga-eji wee nweta m. Ọ bụrụ na ịkpọ onye bụ nọmba, ọ bụrụ na m epikro, my PA will pick. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then ọkwa ọzọ dị mkpa bụ, ọ bụrụ na ị na-esonyere anyị site n'Eziokwu TV, nkụzi ị ga-anụ taa ma ọ bụ nkụzi ndị ọzọ anyị kụzigoro kwa ụbọchị for years n'ọdịnala Igbo, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ka ị nwee ike wee watch anya bụ nkụzi wee sendịkwarịa ndị enyi gị. Nke abụọ, ọ bụrụkwa na ị na-esonyere anyị site n'Eziokwu TV ma na-echọrọ igota dikoda Eziokwu TV, ịma na free network, that is free satellite. Yes, all satellite television Eziokwu TV. Ị dị enwe nwere ihe dịka monthly subscription. Ihe ị need wee mount ya Saturday DSTV dish, yes. Then you go to decoder from us. Decoder ya bụ 16,000 naira. Ị ga na-watch nkụzi anyị na Nollywood movies niile anyị na-eme. Ya nakwazi ihe ndị ọzọ niile dị n'anya bụ decoder. Free of charge. You are not paying dime. Yes, ama na ụfọdụ ama na ya ka jikwu ya. Nke bụ abụ na ọ bụrụ na ị na-watch anyị site n'Eziokwu TV, ọ wee bụrụ na ị chọrọ ịwọchị n'ihi na watch any Nollywood movies na our channel, mana ị chọrọ ịwọchị ya movie ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na our Nollywood movies Ugochi tubelu movie productions, ịwọchị ya na ọ bụ na English movie. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ịwọchị ya. Then nke a ọkwa dị mkpa. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Isiokwu anyị bụ ejirimara onye akpọrọ ọrụ, signs of a called one. Ihe ọ ga-abụ ọ na-emeghere ebe ị nọ, ịkụzi n'ọta ka ị mara ebe ihe na-eme gị si wee bịa. Ọ bụrụ na ịfụ ụdị sign ndị etu a, ana m agwa gị na ihe ọ pụtara bụ na ị nwere ọkpụkpọ oku, mana ị ga-akọntaktịzi dibịa maara anyị ya ka ọ kụziele gị, gwa gị etu ị ga-esi mee mbana wee sụọ mbana nni, what you must do. Ọ bụrụ na ị bụ onye na-epụtara, ọ bụrụ na ị na-enwe ụdị sign ndị a, mma agwa gị big signs and small signs ga-abụ ọ na-eme, ị marụ na ị nwere ọkpụkpọ oku n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ na ị bụ onye na-ana anụ onu na-akpọ gị, n'onu na-akpọ, mana ịnegharị anya nwere onye ị na-afụ na-akpọ gị afa, ị na-anụkọta nụ ka akpọrọ afa gị, mana ịnegharị anya ịdụ n'onu na-akpọ gị, o nwere ike ọ bụrụ na ọsọ gị nọ anya bụ compound, ma ọ bụ na ọsọ gị nọ n'ebe ahụ ị nọ, fat na nwere onye ma gị, anụ ka ị nụrụ afọ a agbọrọ, ị nwere ike sa, mana ịnezi anya ịfụ na onwere onye gosiri na ọnya na-akpọ gị. Ma ọ bụ na ị na-anụ onu, agwara m ụnụ na-enwelu clairvoyance nwee clairaudience, ndị na-afụ afọ na ndị na-anụ anụ. O nwere ike na-anụ onu abịa ozie gị ozi, onu a nwere ike ọbịa kpọọ gị ozie gị ozi, either ozi dị personal
ma ọ bụ ozi ị ga-agazi ndị ọzọ, ma ọ bụ ozi ga-eme na ya environment. All sign na-agbọrọ ọrụ, ma ọ bụ ozi ga-awa ọbịazie ozie gị ihe gbasara gị, ma ọ bụ ihe gbasara ezinụlọ gị, ma ọ bụ ihe gbasara onye ọzọ, si gị jee zie, ma ọ bụ gị buru ya n'obi na ọ ga-eme and emecha o mee. All sign onye agbọrọ ọrụ. Ma ọ bụ na o nwere efigọ na-abịakwute gị. Yes, o nwere ndị ọ na-eme. Ịma na o nwere ndị wu mystic in nature. Yes. Ọ nọgide a mystic, that is ha bịa, mmụọ ahụ abịa, mmụọ abịa ọgwụba gị ihe gịnị a na-aba nkata. O nwere ike ịbịakwute as na ọ bụ ya guide, spiritual guide, ya chi onye ụwa. O nwere ike ịbịakwute as na ọ bụ higher being, an entity of power. Yes, o nwere ike ịbịakwute as higher spiritual power. Yes. Mana ị notice na ọ na-awụ na o bidoro ọ bịakwutebe gị, ibido nabataba ya, ịfụ na ịma adịzi fia, ịma na-enwedị fia na ọ bụ na ọ bịa. Maka na ọ bịa, ọ ga-ewepụ ihe o ji dị ebube ka ị wee nwee ike wee withstand the presence of that being. And that being bịa, ihe ọ na-agwa gị bụ ezigbo ihe. O nwere ike ọ bịa ọ na-akọrọ gị akụkọ. O nwere ike ọ na-abịa agwa gị ihe na-eme n'ime ndụ gị. O nwere ike ọ na-abịa na-agwa gị ihe ị ga-eme, mana o ji ozi na-abịa. Ọ bịa ọ na-akọrọ gị ụfọdụ ihe omimi. Ọ bụrụ na ị na-enweta ụdị ihe na-etu a, ndị nọ n'akụkụ nwere ike ịfụ onye asị na onye a na-eme hallucinating, na onye a na-ata mgbe, na o nwere ike ọ nọrọ ya, ọ nọrọ absent minded, ma ọ bụ na ọ nọrọ ya ọ dịka ya na onwe ndị ya na ya na-ekwu. O nwere ike ndị mmadụ adịghị afụ ndị ahụ anya. O nwere ndị ọ na-eme n'ụdị a. O nwere ike ọ nọrọ sọsọ ya, mmụọ abịa, ya na mmụọ a na-aba nkata. Obere oge mmụọ a sị ya na ya achọghị ịpụ. Ozugbo mmụọ a na-apụ ala, ozugbo akụ aka na dọ. Ịghọtara ya? Nwere ndị ọ na-eme etu anwa. Etu o si eme ha bụ na o nwere ike ọnwụ na ya na mmụọ a na-akpa nkata, mmụọ a sị ya anya ya na oge erugo na ya achọghị ịpụ. Ozugbo mmụọ a na-apụ, akụ aka na dọ, ma ọ na-agbọrọ ya oku, ma ọ na fon ya ringiri. Ị mara na mmụọ afụgo na onwere distraction na-abịa bịa na ọra ndọ ọpụ. O nwere ụbọchị ọzọ bịakwa, ọ na-eme etu a, ị mara na agbụrụ gị. Ọ nwekwara ndị nke ha na-eme as intuition. O nwere ndị nke ha bụ mmụọ nọ n'ime ha na-agwa ha okwu. Enwere so many people o mekere. Ọ bụrụ na mkpọwalụ gị, nwere onwe mma atụ, ma ọ were ihe na-eme na my environment mama atụ, inwe ka magha mana ka m were some figure gị nwa na onwe nwere ike ịma enugo maka ha wee mara gị atụ. Ndị ma nkụzi mma na nna ala ike iji ihe ọmụmaatụ. Ihe m ji eji ihe agbara gị atụ bụ na m eji ihe ịma wee mara gị atụ ihe ịmaghị. Maka na o make no sense na na-ekwu otu other some spiritual books which you have not read. Ị nwere ike ime aghọta ya. So mana m eji more popular stories ịmanụ nugo wee mara gị atụ ihe. Enwere ọtụtụ ndị nwere onyinye na ha bụ mystic in nature, then na-enwe ụzọ esi ezi ha ozi. Mma eji mmadụ na-awụdigoro well known wee mara gị atụ. Onye nke mbụ bụ Reverend Father Stefano Gobi. Reverend Father Stefano Gobi was an Italian priest. Onye was the founder of Marian movement of priests. I have read his book,
front and back. I've read his book when I was in Catholic Church. The entire priest. That's his book called Maria Movement of Priests. Yes, all there are many languages, world languages. So it's a well-known figure. Yes, Father Stefano Gobi. Now, Father Stefano Gobi was a gift of intuition, meaning intuitively he received message. The voice that agwa yoku no imobi. The voice that agwa yoku no imobi. On the two. Yes. Agwa ngene nwere ndị akpọrọ ọrụ n'ụdị dị iche iche. Maka agbụrụ dị iche iche. Ya na maka mba dị iche iche. Akpọrọ ndị mmadụ ọrụ, enwere ndị akpọrọ ọrụ na agbụrụ dị iche iche n'elu ụwa dum. Ọ bụ ndị Hindu nwere ndị akpọrọ ọrụ. So onyanwa. Yes. You just go the book of Buddha. You got man about the all. I go me a Buddha. Yes. Come, you just go and then I practice Shintoism. The Japanese people. And when that all. Come on, 9 teaching. And when that all. Condor and when that all. Them or even in Christianity, in every world religion, ndobuna bụ dike n'onwe ha maka na ike dị na-agbọ na-agbọ obuji egbu agwọ. O nwere onye world religion ọbụla na-criticize because we are all worshiping God Almighty. Ike niile si n'aka Chukwu abịa. Kama ihe na-achọ ịgwa ndị mmadụ nji akpọ ndị Igbo ha nataba na nkụ dị na mba na-egere mba nri. Ịbụrụ onye Igbo, ịbụrụ onye Africa, stop using method of other race to worship the God of your ancestors. You are not doing the right thing. Because when we now worship the gods of other town, other race, Imagine we're grounded on earth, as in Naya Aborogi. Makanambera ada Ogbuefi. More CSBia, I'm in an attack here to compare one on no. Makano can no. What okay on Ilo, Naso the Dangiga. So again, I can nebu. Mbani ne were also the teacher, so yet Nachekwabu, they were on Yamoma. And were the messengers. And when the bringers of truth, now I don't discriminate. I don't look down on any race. Come here, Omigo, Doma Africa, Hanataba, Hananya inwardly. Sini headed Abaha, welfare chinkala. No again, they had the best result. I have read so many word books and religion, and I can tell you, no minute on it. Here needs a format. Yes. Man, here we are all praising God Almighty, the creator of the whole universe. I'll go on every book. Come on, Egoro, Ochaya, analyze it critically. You will find out that that particular religion is talking about the supreme being. That is God Almighty. It's just only format that he did. So, if we're not, Kamado, all your problem there with some Christian leaders that their own interpretation of Bible. They tried to suppress other religion, telling them that now religion ha no so ha Jesus created. No, it's wrong. Ever can have a problem. Maybe I now undermine other world religion, praising your own as most superior. Ever can have a problem. Them. Man, minus that, I can tell you that Aburobuna would also have a very cheap Ghana. Makia in a bono miracle na
na okpukpere gị na-emekwazi na okpukpere ndị ọzọ. Ihe njikọ digress eletụrụ abụ ka ị wee ghọta na ka ị kwụsị look down on okpukpere ndị ọzọ. Onye bụ Kristian n'obodo ndị Rom na-amụ ejima ịtọ. Onye bụ onye ọdịnala na-amụ ejima ịtọ. Onye na-practice Shintoism na-amụ ejima ịtọ. Onye nọ na practice Hinduism na-amụ ejima ịtọ. Onye na-eti isi n'ala na-amụ ejima ịtọ. Ịghọtara ya? So ihe ọ bụla ị na-asị na ọnya mmiri aka na-eme n'usoro okpukpere gị na-eme n'okpukpere ndị ọzọ maka na chi iwe ofu. Ọnya ka njikwa otu. So ịdịra surprise na ọ bụrụ na m na-ekwu otu other bringers of messages na other race because we are all one. Nkụ dị na mba na-eghere mba niile. Ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibie na mba ọzọ. Ịghọtara ya? So ka anyị kwụsị na iro otu ịma na ọkacha njọ na ndị ụka ndị anyarị. Abụm nke Peter, abụm nke Apollos, a na-ekewa, a na-edivide, ọ dịrọ necessary. Maka na Chukwu okike achọrọ ndị divided. Taa ka ngaba n'iru. So o nwere onye a na-akpọ, ihe nji akpọ ndị a bụ na ha dịgoro popular. Yes. Maka na ndị anyarị na-enwe documentation very well. So Reverend Father Stephen Ogbuefi is a called one. A na-ezi ya ozi sitere intuition. Mmụọ a na-abanye n'ime na-agwụ ya okwu. Ọ na-ekwu ka ofu. Enwekwara onye ọzọ mekwara anya na-akpọ Reverend Father Padre Pio. A na-agbakwa ya okwu. To mention very few. Ọzọ uru ka akwụkwọ gwago okwu ndị nna anyị ha. Ndị anyị zikwara ozi na-etu a. Na adụ tọrọ documented. Na-ekwu otu iwu not know about them. Ka hapụ nke ahụ. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na nkụ dị na mba na-eghere mba nri na-enwere ụzọ esi agwa ndị mmadụ ukwu n'ụzọ dị iche iche. Enwekwazịrị ndị akụwagoro ngịrị ndị na-anụ voice gwakwarụ maka ndị na-afụ anyị n'anya. Gwakwazie maka ndị a na-agwa through intuition. Then enwekwara ndị a na-agwa through dreams. Gịwa bụ onye sign onye akpọrọ ọrụ, gịwa onye na-abụ ịlọcha nlọ o mee exactly etu anyị soro ya na nlọ. Nọ na-abụ ebe na nlọ ịlọ nlọ na mmadụ o mee ta ka mmadụ anwụọrị. Ma ọ bụ na ị na-anọ na nlọ a na-egosi ụfọdụ ihe. And ihe na nlọ ahụ, ihe ọ bụla email ma ọ bụ ihe ọ bụla ikwu na-abịa na mmezu. Ọ sign onye agbara ọrụ. And ịlọ nlọ exactly o mee. Ịghọtara ya? Iwe onye agbara ọrụ. O nkwara ndị nwere nlọ agbara ha ọrụ. Nlọ ha na-ele, nlọ ha na-adị ile, nlọ ha na-eme. Ma na-enwegidolo in life because of the way onye ahụ si biwezie ndụ ya. How the person use his spiritual strength. Na etu o si wee mee abuse, distort ya. O mezie some of these great gifts na-diminish. Enwere many things onye a ga-eme ka o wee revive. Enwere ndị wee gịsị na mgbe ha when we are going mgbe ha atabara mkpọ isi asị ha tana. Mgbe ha mụbara nje ahụ na ha lụọ nlọ nọ na-eme pịọ and ha teta ha eloti ya. Mana mgbe ha bidoziri na-alụrụ aka, mgbe ha bidoziri nlụrụ aka, mmụọ so ha nọ gbakụdo ha azụ, ha lọchazie nlọpụta ụtụtụ ka echefu ihe a nọ na nlọ. Ịnị dị ka ime great things maka na ya bụ ihe anwa na-echefu nlọ. Ihe ọ pụtara bụ na the back brain bụ the spiritual brain iji receive spiritual information through dreams. Nwere connection with that right brain to the frontal brain with the intellectual brain. Now, ihe ọ pụtara bụ na the connection wire between the back brain and the frontal brain na-enwere distortion along the channel. Through over cultivation of the intellect and earthly stuff, you have lost it. Say, I can with so many things you get in order to revive that supernatural gift. Come more back to the gaso, wait check you. Makani had a sin and konya carrier. So, only in a water or they had a tour.
na-abụ ịlọbuo nlome ọ na-emezi ịlọzie nlọ kịta ịlọ nlome and ịlọ nlọ ichechia ọ na-emezi kịta na ịlọcha nlọ ichefuo and ịlọcha nlọ achefuo anwa then na o nwere ike ya ọ ya emezi ya amazi na omere nọ n'omere maka ichetara ọhịa ịlọ na nlọ ọ nwere ndị ọ na-eme etu ahụ na-abụ ịlọcha nlọ na mmadụ ya anwụ mmadụ anwụ ịlọ nlọ na ihe ya emere mmadụ mee ịlọ nlọ na o nwere ya antị na-achọ nwa ịlọ nlọ ebe ekirie nwa na nlọ ịkpọ ya antị si ya n'efuru ebe ekirie nwa na nlọ otere aka ọ dị ime otere aka ọ mụọ nwa ọ sign of a cold one. Nlọ ga-adị very clear. Ọ nwere otu ụbọchị m nọ na nlọ ewee gosi m my present compound now. Mana before then onwere ọdụ ka m si alụ nlọ onwere ka m si alụ ọrụ onwere ka m si alụ nlọ n'elu duplex na my present compound onwere ka m si alụ ọrụ rather ebe m nwere vision bụ ebe m gbara ana n'obodo ọzọ. Yes, ebe a ka m nwere vision elu n'elu duplex ebe a ka m nwere vision. Mana gịnị ma were ọrụ otu ụbọchị were lụọ nlọ mmụọ bịa gosi m ihe mgbe aka nji ma na mmụọ karịrị mmadụ. Ebe m nwere vision elu ihe n'ike aka mmadụ na-agba mbọ n'ebe aka m chọrọ ịlụ mana mmụọ nwere another plan for me. So when I wake up I remember the dream from beginning to the end. Mana nsịkwara ka ọ ga-esi wee mee kedu ka ọ ga-esi wee mee ekwenyere ndị ọ na-eme na ọ ga-eme few years down the line ọ bịara mmezi the nlọ goes this way. Anọ m na nlọ wee fụ onwe m na compound nna m that many years ago compound nna m anyị nwere say sulus and palo dị ebe ahụ mana the compound is not properly fenced as a whole which anadị n'ihu ụlọ gbaa fence toy gate ọ dịrọ like that. Instead anyị fence backyard. So ihe abụ ihe na-eme. So that dream bịafu onwe m ka m nọsi na my compound. Yes, and na nlọ aghọtara nọ my compound anọ na village compound. Mfụzie ka na village compound na nlọ anwa agbara ya fence gbazie ya fence donye gate both small gate and big gate. So n'afọ duplex dị ebe anwa as not my house. So may obere gate esi apụta outside the compound down the street for two women ka ha na aka wee na-asị hey na football ka nwoke ebe akpọ my late father afa maka mgbe a na-alụla my late father nwụrụ mgbe ha wee kpọọ my father afa enyi obi na-agwa onye nkọrọ sị na football ka be enyi obi si wee masị ya mma kịta hey na ọ dị ka ya sị na enyi obi bụ my late father ya pụtakwa ụwa ọzọ ka ọ fụ ka PS wee megịrị mazie mma. They are just discussing like that maka in happiness na enwego great changes and ihe ọma na-emezi na be anyị. So mbeghe gate mụ na ha fụ kedekwazi ha nwa na-akpọkwa nkata ha na-agba na-agbada anya bụrụ wee teta. So mgbe m tetara I couldn't figure it out. I was like, how? Because for me, one of them were plan. To the extent that I would not manage 50 million naira at that time, I would not even consider building a house, a fresh house. Talk less of duplex and then to I go see them back. Magana Mabo, baby. Riem front and back. So now then I have Ben Johnson, now have Ben Johnson. Now also in a cabin. Yes, no one. Oh, yeah, the ribbon. Bah, yes. It was a boss in a benda. It was a boss in a Christmas. When was the last time in a Christmas?
ọgụ a ka nna ajụ onye riri eri kedu the last time ị nata be nna gị na Krismas ị na-agba ọsọ ndị nna di egbuo gị ị na-agba ọsọ awụsara poison ị na-agba ọsọ nke ma ọ na-agba ọsọ nke ọzọ kwa eziokwu etu anwa isi agba ọsọ kịta yes gị na-ere m anya etu a ka m si agba ọsọ mgbe nwa mgbe ahụ na o nwere onye nwụsịrị na be nwụrụnụ a na-emepere arịa and na onye abụ my close relative of which na nwere ihe eme ka ghara ije dibere ya nwanne ndị ebere ya ata tomorrow morning na mma na but onwe nke ọ na-abụ ndecha sefụ ndecha a na-emechara bere ya ebe 4:35 nwa narie ọnịcha ka wee je lahụ na họtelụ ụlọ dịkwa ahụ mana nna agbarụ ndị nna dị ọsọ onye ahụ wee ga na-asị m ndị anyị ka anyị emekọbe m ma ọ bụ anyị ma bịa na be na mgbede ka anyị fọ asị m ya nsogbu adọrọ na ihe afọ na mgbede from that burial aka ndị ana ọnịcha nna anakwa ọnịcha the next morning and me pick the next available this back to Abuja na-agba ọsọ ụmụ nwanne na di ama na ụfọdụ n'ime ụlọ ị na-adebe oge Krismas ị na-atụ ụjọ na ndị mmadụ abụ ugbu oge ọya bụ ọ na-eme na mmadụ ịma na onye ahụ na-eriri front and back maka na ị na-agbara ụmụnna gị ọsọ believe na ụmụnna gị na-egbu mmadụ na ha bụ ndị isi na aja ọga jee mee ihe ị kwesịrị ime ala na ọ wutu mmụọ be nna gị ka ịfụ na mmadụ gị na ndụ gị adụọ n'aka onye ilo gị ịghọtara ya onye ị na-atụ maka na imebe ọdịnefu yes imebe ọdịnefu na ọnya ka iji atụ ụjọ na mmadụ ga-eme gịnị na mmadụ ga-egbu gị so ịghọta gị nke a bụ ofu God chọrọ ka nkọwalụ gị ka ịghọta ọfụma bụ na ọ bụrụ na ime ihe ị kwesịrị ime kwụsị ịtụ ụjọ so ọ bụrụ na iso na ndị na-atụ onye na be nna gị maka na aya egbu gị nwanne imebe ọdịnefu so etu a ka si atụ ụjọ mmadụ mejọọ gị wee rie arịrị o wuteghị so much na ihe onye a mere gị emechaa onye a abịa yọ biko ọ bụrụ na onye a yọrọ biko onye a ga-atagide afụfụ ya onye a nwere ike onye amaebe ihe na-eme esi mana onye a ga-atagide afụfụ onye a ga-eji eze kpee ekpere nke ọzọkwa bụ na ọ bụrụ na ọ na-eme gị na ọ na-abụ mmadụ meghe obiọma wee gọzie onye a ife ọma na-emere onye anwa ma ọ bụ na mmadụ ndị na-eme ịbịa na shọpụ mmadụ gbaa mmadụ aka ahịa ma ọ bụ mmadụ afịa onye ahụ ele afịa ọfụma o gosiri na iwe onye agbara ọrụ yes eziokwu na onye agbara ọrụ nwere level by level mana o gosiri na iwe onye agbara ọrụ elota m when we are growing up na ya dị ebe anyị bi mgbe a n'Ọnịcha yes a very big compound ụfọdụ nwere ike ọ bụrụ ndị na-eje ele abacha na ndị na-eje elegasị ụfọdụ ahịa dị iche iche ma ndị na-ele nri ọ bụrụ ndị a na-ebu mama put na-ebu n'isi onye apụta n'ụtụtụ ọkpọwa m ka m bịa bo ya ahịa maka na ọ mago na mbọ ya ahịa ruo ahịa o lechaa ngwa ahịa imagine ebe ọ ya bụ mmadụ na-abụ 2 women onye nke a chọrọ iburu abacha onye nke a chọrọ ibu mama put mana ha ga-achọ ka mbebo ha ahịa 1 by 1 isi onye a oke mgbe onye a bụ onye a ka mbozi onye a asị mba onye a chọrọ ka mbo ya ahịa mbochi onye ejekwa mbo onye a kana ha ma na mbo ha afịa na ha ji ahịa na eleta nnukwu ego lechaa afịa ha bụbịa wee jee ahịa nke m na-achọ ịkọwalụ gị bụ na o nwere ụfọdụ ihe ga na-eme gị ị na-afụ ụdị sayensị ndị a ị na-afụ sayensị ndị a ị na-afụ ndị nwere ọkpụkpọ oku enwere ọkpụkpọ oku nwere ike ịrụzi saịnụ nke na-enye gị mpịawa azụ n'inwere ọkpụkpọ oku mana ị chọrọ ezi ya na saịnụ nke a dịkwara onwe iche saịnụ nke anwa saịnụ nke mpịawa azụ nwere saịnụ a na-enye n'inwere kọlụ adị n'oge kọlụ ga-elugo mana oge kọlụ na-elu elu ị nwere ike inwe ọkpụkpọ oku mana oge ga-elubara oge a chọrọ ka ije n'ihu ọlụ gị elubara ị ga-elota akụkọ a na-akọ maka Jizọs a sị na before eme baptizim na o ruo 30 years mana before ruo 30 years ya nwa na o nwere ụfọdụ ụmụ obere ihe ezigbo omume ọ na-emegasị mana ọ mgbe o ruo 30 years ka John the Baptist baptized ya wee activate ya that inner power
wee bido ọrịa dịka Mesaya ndị ụka ọbịa ụmụnne ya dịka Mesaya ndị Juu ịghọtara ya mana ya na-achịkọwalụ gị bụ na a na-enwe time activation time. O nwere onye a ga-akpọ ọrụ kpọọ ya tueli, nwee onye a ga-akpọ ọrụ kpọọ onye awa ọrụ n'ụwa mgbede, o nwere onye a ga-akpọ ọrụ akpọ ya ọrụ n'ụwa mgbede, nwee ndị akpọrọ ọrụ n'ụwa ụtụtụ, nwee ndị akpọrọ n'ehihie, nwee ndị akpọrọ na mgbede. So amakpọ mmadụ niile at the same time and the same age. So mgbe ọnwụ na-eji kpọwa ọrụ, ihe dị mkpa bụ na akpọ ọgụ ọrụ ijee n'ihu ọrụ gị. Ọ bụrụ na akpọ ọgụ ọrụ, a ga na-egosi saịn na-agbọrọ ọrụ. Mana ọ bụrụzie na imere ihe anwa eji gbawa ọrụ, nwa oge ọ ga-eruzie ebido nyewe gị ihe a na-akpọ mpịawa azụ. Ọ mgbe a ka a ga-eji na-emebisiri gị ihe dị iche iche, ihe eji emebisiri gị ihe dị iche iche na-etiri gị stọọdụ ụka ije n'ihu ọrụ gị. Ọ bụrụ ya ka anyị bịara ikwuta ihe anyị bịagoro ikwuta bụ sayensị ọ ga-agba ọgwụ na ọ na-eme n'ebe ị nọ. Ị malụ n'iwe onye nwere ọgbụgbọ oku and they find out na ịgọzie mmadụ si mmadụ ya dịrị mmadụ ma ọ na-adịrị onye ahụ mma, mana onye ọbụla mejọrọ gị ejikwa eze ebe ekwere. Ma ọ bụkwa na iwu onye na-enwe ihe a na-akpọ trans, ị na-ejewe trans, yes, enwere ndị na-enwekwa ihe a na-akpọ bilocation. Ọ dị bilocation, o nwere some few individual mystic nwere bilocation nke ofu nke ọzọ. Nke ọzọzi ewu na enwere ndị nwere trans nwere ike ịnọrọ etu a, ịnọgide etu a, ị nwere ike ọnwụ na ike gwụrụ gị si ka idozi ọfụ obere, nwere ike ọnwụ n'oche ka ị nọ, oche ahụ ị nọ nwere ike ịnega ya na taịm ọ bụrụ ihe dị ka ebe 3 o'clock si ka ịlagoro obere ụra zite obere ike etu aka ị ya anọ obere oge ọ dịka ụlọ eburu gị, ụlọ a nwere ike buru gị, ụlọ a buru gị bịa bido fụwa vision, fụ ihe ya na-eme ka asị nọ telivishọn, ka ya na-eme ka dị ka asị nọ telivishọn. Mgbe ahụ ọ na-eme ka telivishọn a na-egosi gị ihe, mana mgbe ahụ eji gosicha gị ihe niile anwa inezi ya na taịm, nwere ike mgbe ị teta ọ bụrụ ga-ebe 5 minutes after 3 just gosi ụlọ just 5 minutes ka ị lahụrụ ụla, and that 5 minutes ahụ ị lahụrụ ụla ka eji wee gosiri datin adịghị ya egosiri gị eme ya na-afọ dị saịn a ma a na-iwe onye akpọrọ ọrụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị na ihe ọma ya emelefa, the children of the temple, friends of the temple, na ndị niile sonyere anyị na-aja ọnwa Septemba. A sị na ihe ọma dị iche ga-emere ụnụ, na onye na-achọ ụnụ ga-ada, na ihe ọma ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa ya gasịa. Ndị enyi m, ịchọzi isend meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gazie, etukwa aka na share button.